Ndewo ndị m hụrụ n'anya, ndụ mmiri ndụ azụ. Ana m anabata anyị na-agba ọzọ nke ihe omume asọmpi asụsụ na Komoko TV Igbo dị ụtọ, ebe ị nwere ohere ịsụ asụsụ Igbo ma zaa ajụjụ wee rite ihe nrite. Ohere a bụ maka gị. Ụbọchị taa anyị ga-akpọ otu nwaada onye zitere anyị ozi na ọ chọrọ isonye n'ihe omume asọmpi a. Ọ dị ka onye dị otu ahụ ọ ga-erite ego ahụ dị 100,000 naira abụọ. 100,000 naira abụọ. Sonyere m ka anyị kpọọ ya, jụọ ya ụfọdụ ajụjụ. Ihe nrite ahụ ga-abụ nke ya. Ngwa ka anyị gaa n'iru. Wait. Let me tell you something. All right. Let me tell you something. Here I come. Ndị Igbo na-atụ ilu si aka nri kwa aka ekpe, aka ekpe akwa aka nri. Ọ bụ ya ka anyị ji na-ewetara gị ozi na agba nke mbụ nke ihe omume asọmpi asụsụ na Komoko TV na ha agụ kwarapụ. Anyị na-ekele ndị niile ndị sonyere anyị niile n'otu mere nke ọma. Anyị gbara mbọ, udo dịrị unu. Mana ohere ka dịrị mmadụ ụfọdụ, ya bụ ole na ole ndị ka nwere mmasị isonye n'ihe omume ahụ, ya bụ agba nke mbụ ya tupu ọ bịa na njedebe kpamkpam. Anyị jikwa otu ohere a na-eme ka ị mara na agba nke abụọ nke ihe omume asọmpi asụsụ, ya bụ emume asọmpi a ga-amalite n'oge na-adịghị anya. Agba nke a ga-eleba anya na ndụ ndị dike ndị a maara ama n'obodo anyị Naịjirịa, tụmadụ ndị Igbo mara. Sonyere anyị naanị na Komoko TV ka anyị mee emume ndị dike anyị ma were asụsụ anyị nakwa omenala anyị wee mụta ihe na ndụ ha nakwa akparamagwa ha. Ndewo. You get it? If you don't get it, forget about it. Ehihie ọma, kedu ka ị mere? Adị m mma. Ndị ezinụlọ gị kwanụ? Ha dị mma. Ọ dị mma. Biko nwaada, anyị pụrụ ịmata onye ị bụ? Aha bụ Ada Mmesoma. Abụ m onye Enugu steeti. Ọ dị mma nwaada Mmesoma. Anyị natara ozi gị na ị nwere mmasị isonye anyị n'ihe omume asọmpi asụsụ na Komoko TV. Ọ dị mma. Tupu anyị amalite, ọ dị ụfọdụ ihe ị tosiri ịma nke ga-enyere gị aka n'ihe omume a. Nke mbụ, ị nwere naanị tịnkọm anọ iji zaa ajụjụ ọbụla. Ọzọ dịka ibe ya, ị nwere ụdọ ndụ, ya bụ enyemaka ndụ, ohere isi ka ajụgharịa gị ajụjụ ọbụla ị na-anụghị nke ọma, ma ọ bụ naanị otu ugboro ka ị nwere ya n'ihe omume a niile. O doro gị anya? Ọzọ, ihe omume anyị a ajụjụ ya dị ogogo atọ: ogogo nke mbụ, nke abụọ nakwa nke atọ. Ogogo nke mbụ nwere ajụjụ 10 nke ị ga-ahọrọ ajụjụ 5 n'ime ya. Otu aka ahụ n'ogogo nke abụọ, otu aka ahụ n'ogogo nke atọ. N'ime ogogo ọbụla ị ga-aza ajụjụ 5 n'ime ajụjụ 10 ewepụtara. Ọ bụ mgbe ị zara ajụjụ 5 ahụ ga-eme ka ị gafee ogogo ahụ wee banye n'ogogo ọzọ. Nke ikpeazụ, ị nwere ohere ijiri aka gị wee họrọ ajụjụ gị. Ị nwekwara ohere ịza ajụjụ site n'isi a bụ chi ma ọ bụ dịrị gawa dịka azịza gị si wee dabịa. Ihe ndị o doro gị anya? Ọ dị mma. Ugbu a anyị ga-amalite n'ogogo nke mbụ. Ọkwa ị dị njikere? N'ogogo nke mbụ, họrọ ajụjụ gị malite na nke mbụ ruo na nke 10. Ajụjụ nke mbụ. Ajụjụ nke mbụ. Ọ dị mma. Ajụjụ nke mbụ sị,
Gịnị bụ speak and win n'asụsụ Igbo? A. Kwuo okwu merie. B. Kwuo okwu tụfuo. C. Kwuo ma merie. D. Gee ntị merie. A. Kwuo okwu merie. B. Kwuo okwu tụfuo. C. Kwuo ma merie. D. Gee ntị merie. C. C ka ị họrọ kwa ya? Ee. Ya bụ kwuo ma merie. Ọkwa ya? C. Ọ dị mma. Ọ dị mma. Ị zatara ya. Speak and win ihe ọ pụtara n'Igbo bụ kwuo ma merie. Kwuo ma merie. Ị zara ya nke ọma. Ngwa Ajụjụ nke abụọ. ajụjụ nke abụọ. Tupu m jụọ gị ajụjụ nke abụọ, ọ bụrụ na irite ego ahụ dị 100,000 naira abụọ, gịnị ka ị ga-eji ya wee mee? M ga-eke ya wee Chineke otu ụzọ n'ụzọ iri n'ime ya. Nke fọdụkwanụ ka ị ga-eji ya mee? M ga-eji ya chọọ ihe m ga-amụ. Ihe ị ga-amụ? Ọrụ m ga-amụ. Dịka ọrụ aka? Yee. Ọ dị mma. Ọ dị mma. Ọ dị mma. Mana achọrọ m ichetere gị na ọkwa tịnkọm anọ ka ị nwere iji zaa ajụjụ ọbụla. Tịnkọm anọ, ya bụ ntabi anya anọ. Site nke Chineke. Ọ dị mma. Ọ dị mma. Isi na ị họrọ ajụjụ nke mbụ, ugbu a ọkwa ya? Nke abụọ. Nke izizi ị họrọ bụ nke mbụ, ugbu a bụ nke abụọ. Ọ dị mma. Ọ dị mma. Ugbu a bụ nke abụọ. Mezue ilu a. Gidigidi bụ dash. A. Ọkụ eze. B. Ugwu eze. C. Ike eze. D. Efe eze. A. Ọkụ eze. C. A. Ọkụ eze. B. Ugwu eze. C. Ike eze. D. Ife eze. B. Ugwu eze. Ngwa mezigodo iru ahụ. Kwukọta iru ahụ niile. Gidigidi bụ ugwu eze. Ugwu. Ugwu ka ọ bụ ugwu? Ugwu. Gidigidi bụ ugwu eze. Ọ dịkwa ka gị na nne gị ochie biri. Mụ na nna m na nne m bi ebi. Ọ dị mma. Ọ dị mma. Gidigidi Nna m bụ ugwu onye eze. Ọ dị mma. Ọ dị mma. Ị zara ya nke ọma. Mana ọkwa ị mara na ugwu na ugwu ha bụ otu ihe? Nwada. Ha bụrụ otu ihe na ị na-akpọ ya. Ngwagwanụ m ihe dị iche na ha na-abụ. A na-ekwu ya, ejiri ya na-ekwu, a na-ekwu ya n'okwu, a na-akpọ ya n'okwu ka ị ga-eji wee mara. Ugwu bụ ihe siri ebe a na-arị elu, a na-arị arị, mana ugwu bụ nsọpụrụ a na-akwanyere mmadụ. Isi n'ugwu bụ gịnị? Elu. Anụ nwere ugwu a na-arịgo, a na-ejide aka, ebe a na-ejide aka na-arịgo, ịma na-aga ya nke ọma ka ị hapụ ịda. Ọ dị mma. Gịnị ka a na-akpọ ya na bekee? Ugwu.
Ugwu hill. Oh, okay. Ebe ugwu nsọpụrụ. Ugwu respect. Ọ dị mma. Nsọpụrụ. Ọ dị mma. Ọ dị mma. Ị mere nke ọma. Daalụ na nkọwa gị. Ị gosiri na ị bụ nwa Igbo. Ekele dịrị Chineke. Jisie ike. Ngwa họrọ ajụjụ nke atọ. Nke atọ. Ajụjụ nke atọ ka ị na-ahọrọ nke atọ. Ee. Ọ dị mma. Ọ dị mma. Tupu m enye gị ajụjụ nke atọ, achọrọ m izi gị ihe nke a dị mkpa. Ị ga-eche ka a jụọ gị ajụjụ otu ugboro ma nye gị nhọrọ ugboro abụọ tupu ị zaa. Okay. O doro gị anya? Ee. Ọ dị mma. Ọ dị mma. Ị sị na ị họrọ ajụjụ nke atọ. Gwa Nke ya? atọ. Ee. Ajụjụ nke atọ si: izuụka omenala ndị Igbo nwere ụbọchị anọ. Kedu nke bụ usoro ya ziri ezi? A. Eke, Orie, Afọ, Nkwọ bụ Eke, Nkwọ, Orie, Afọ, Chi. Orie, Afọ, Eke, Nkwọ dị Eke, Afọ, Nkwọ, Orie. A. Eke, Orie, Afọ, Nkwọ. Ị hụtara ya ama? Ee? Ị hụtara ya ama? Ee. Ya bụ na obi siri gị ike na ọ bụ otu ahụ ka esi akpọ ahịa anọ ndị Igbo. Ee, site n'ike gị Chineke. Kpọọ ya ọzọ ka m nụ. Eke, Orie, Afọ, Nkwọ. Mere nke ọma. Mere nke ọma. Mere nke ọma. Jisie ike nwada. Ekele dịrị Chineke. Ajụjụ nke anọ ka ị ga-ahọrọ ugbu a. Ajụjụ nke anọ. Ị na-esokwa ya n'akparị. Ọ dịkwa na mma? Ee. Gịnị kpatara ị na-eso ya n'akparị ụtọ ahụ? Ihe obi m si m mee ka m na-eme. Ọ dị mma. Ọ dị mma. Jisie ike. Eji m n'aka na ị na-elele ihe nkiri anyị. Ee, ekiriri m ụfọdụ n'ime ya. Ọ dị mma. Maka ajụjụ nke anọ sitere n'ihe nkiri anyị. Ee. Ọ dị mma. N'akụkọ anyị na YouTube Komoko TV Igbo dị ụtọ. Ihe mere azụ mbe ji dị iberibe. Kedu otu mbe siri rigo ọgbakọ n'elu? A. Ọ gbara ọsọ. B. O nwere nku n'oge mbụ. C. Ugo kuru ya. D. Ụmụ nnụnụ nyere ya nku. A. Ọ gbara ọsọ. B. O nwere nku n'oge mbụ. C. Ugo kuru ya. D. Ụmụ nnụnụ nyere ya nku. D. Ụmụ nnụnụ nyere ya nku. Ị hụtara ama na ị lelere ihe nkiri anyị a nke ọma? Ee. Ọ bụ ụmụ nnụnụ ka anyị si na o nyere ya nku ka ọ bụ akụkọ nne na nna gị kọrọ gị? Akụkọ akọrọ m n'ụlọ akwụkwọ. Nke anyị kọkwara na ọwa ozi anyị kwanụ. Ụmụ nnụnụ nyere ya nku. Ọ yawa ka anyị kwuru n'ọwa ozi anyị? Ee. Ọ dị mma. Ọ dị mma. Mana ibu ụzọ wee sị m na akọrọ gị n'ụlọ akwụkwọ. Ee. Mana ị hụtara ama na ọ bụ ya ka anyị kwuru na ọwa ozi anyị kwa? Ee, ọ bụ ya ka m nụrụ na nkọwa mgbe m kiriri ya. Ọ dị mma.
Ọ bụ ezie ụmụ nnụnụ nyere ya nku nke mere ka ha nyere ya aka ifego n'elu n'ọgbakọ ahụ. Ngwa họrọ ajụjụ nke ise. Ajụjụ nke ise a bụ nke ga-eme ka ị gafee ogogo nke mbụ. Ajụjụ nke ise. Ị ka na-eso ya n'akparị. Nwada. Ee. Ọ dị mma. Ana m eso ya n'ahịrị. Ọ dị mma. Ajụjụ nke ise. Ajụjụ nke ise ka sitekwara na ihe nkiri anyị n'ọwa ozi na YouTube Komoko TV Igbo dị ụtọ. Ajụjụ nke ise ọ sị, kedu aha onye mbụ anyị tinyere mkparịta ụka anyị na ya n'ọwa ozi YouTube Komoko TV Igbo dị ụtọ? A. Ebube. B. Ada. Ch. Amarachi. D. Amaka. A. Ebube. B. Ada. Ch. Amarachi. D. Amaka. Jụgharịgara ajụjụ yi. Ya bụ ị chọrọ iwere ụdọ ndụ gị? Ee. Okay. Ajụjụ a sị, kedu aha onye mbụ anyị tinyere mkparịta ụka anyị na ya n'ọwa ozi YouTube Komoko TV Igbo dị ụtọ? A. Ebube. B. Ada. Ch. Amarachi. D. Amaka. A. Ebube. Gịnị kpatara iji wee họrọ ya? Ayọ gị nsị m họrọ. Ị hụtara ama na ị ghọtara ajụjụ ahụ? Onye izizi nna ya kwuru okwu na YouTube. Onye izizi anyị tinyere mkparịta ụka anyị na ya. Mkparịta ụka anyị na ya. Onye mbụ anyị tinyere mkparịta ụka anyị na ya na YouTube. Onye mbụ tinyere mkparịta ụka unu na ya. Na YouTube Komoko TV Igbo dị ụtọ. A. Ebube. Ee. Gịnị mere iji họrọ Ebube? Amaghịkwa m. Ayọ gị nsị m họrọ. Ọ dị mma. Ihe mere bụ na ị ga-ejeghachi azụ n'ọwa ozi anyị YouTube Komoko TV Igbo dị ụtọ. Gaa lelee ya nke ọma ka ị chọpụta onye bụ onye mbụ anyị tinyere mkparịta ụka ya anyị na ya. Mkparịta ụka anyị na ya. Ị ghọtara ihe bụ mkparịta ụka? Otu a mụ na gị na-ekwu okwu. Ọ dị mma. Gaa lelee ka ị mata onye bụ onye mbụ ahụ anyị tinyere mkparịta ụka anyị na ya na YouTube Komoko TV Igbo dị ụtọ. Ị matago ya ugbu a? Ee. Onye bụ onye ahụ? Amarachi. Ọ dị mma, ọ dị mma. Ọ ya bụ na ịghọtaghị ajụjụ ahụ n'oge mbụ, mana nsogbu adịghị. Ị mere nke ọma, ị nwere ike gị. Onwe Ada Mmesoma. Onye mbụ anyị tinyere mkparịta ụka anyị na ya bụ Nwaada Amarachi. Ọ bụ ya bụ onye mbụ anyị tinyere mkparịta ụka anyị na ya. Ugbu anyị ga-abịa na njedebe ihe omume a n'ihi na ị nwetaghị nke ise a. Ọ bụrụ na ị nwetara ya, ị kara ịnweta ihe nriri nke a ka n'inye gị ihe nrite nke ogogo nke mbụ nke ga-eme ka ị gafee n'ogogo nke abụọ. Mana ị nweghị ihe mkpọbi okwu. Obi adịna gị nweta, ị mere nke ọma. Onwe Ada. Nsogbu adịghị. Biko gakwa n'ihu izi ndị enyi gị nakwa ndị ezinụlọ gị ka ha sonyere anyị n'ihe omume a. Ọ dị mma. Gịnị ka ị nwere ike izi ndị enyi gị ndị ga-ahụ ihe nkiri a? Ka ha na-egekwa ihe nkọwa sitere na Komoko TV.
ya gee ntị n'ihe niile ha na-eme. Ọ dị mma. Daalụ maka isonyere m, Nwaada Mmesoma. Ụbọchị ọma. Ọ dị mma ndị m hụrụ n'anya. Hụla ka ya bụ mkparịta ụka si wee gaa. Nwaada Mmesoma mere nke ọma. Ọ nwara ike ya, ọ gbalịsiri ike, mana o nwere ihe mkpọbi ụkwụ. Ọ dị gị ka ị pụrụ ime karịa? Ngwa sonyere anyị. Zitere anyị ozi ka anyị jụọ gị ajụjụ, ma gị onwe gị zaa ha niile. Ego ahụ dị 200,000 naira ga-abụ nke gị. Ohere a bụ maka gị. Udo dịrị gị.